Ndewonu. Taa na Quick Igbo class, okwu anyị bụ ọkụ. Ọkụ pụtara light ma ọkwanụ fire. Mana taa anyị chọrọ ikwu maka light, ọkụ eletrik. Ọkụ anyị ji ahụ ụzọ, light. Achọrọ m ka ị were light mee ahịrịokwu. Taa anyị ga-ekwu maka switch on the light. Na olu Igbo anyị ga-asị gbanye ọkụ. Gbanye ọkụ. Ngwa ka m nụ ya. Gbanye ọkụ. Kama ị ga-asị ụmụ gị switch on the light, sị ha gbanye ọkụ. Gbanye ọkụ. Ịchọkwa n'isi switch off the light, gasị ha gbanyụọ ọkụ. Switch on gbanye, switch off gbanyụọ. Gbanye ọkụ, switch on the light. Gbanyụọ ọkụ, switch off the light. Ọ bụrụ that na enweghị ihe ọzọ ị mụtara n'Igbo, at least otu ahịrịokwu a ga-enyere gị aka, ya bụrụ ihe ị mụtara n'izuụka nke a. This week, at least let this be the Igbo word that you have learned. Ọkụ, light. You use it in a sentence. You say, switch on the light. Gbanyụọ ọkụ, to switch off the light. Gbanye ọkụ, to switch on the light. Eji m aka na ị ghọtara nke a. Ngwa, orule mgbe anyị ji agbanyụ ọkụ n'ụbọchị taa. Ka ọ dị mgbe ọzọ.